fuelu mma ama mgbunu na fuelu mmadụ ama mgbunu ijebe ijelua ịnaba anabụ na ihe analụ ị ga-akpata ego oyibo ị ga-alụ ụlọ ibe gị na-alụ ị ga-alụkwana họteelụ ị ga-alụ filin steshọn ị ga-alụ ụlọ elu ị ga-alụ ụlọ ala ibe gị na-agba private jet ịgba anya na ọ bụrụ alụ ibe gị na-alụ filin steshọn ịlụ nke gị na ọ bụrụ ajọ ive ịba gị na-alụ esteti ndị na-alụ ya eburu isi na ibe ọma meela ọgbọ gị ya emelụ gị ibe ọma meela ibe gị ya emelụ gị ọbelje egbu gị ji egbu onwe ya onye chọba gị onye ahụ anwụrụ ọ ya adịrịla gị na mma ibe ọma ya emelụ gị ọ ya emelụ gị eke ọ ya emelụ gị n'oyi ọ ya emelụ gị n'afọ ọ ya emelụ gị na nkwọ debe anyị n'ọnụ dibịa ka ọ na-ana na ọ na-anara n'ọnụ ọdụ nji wee were ọnụ njibulu dibịa na-agọlụ gọva ebe ọ bụla ị nọ wee na-egwusi na ihe adị ka echi na echi a na-agụrụ agụ sị gaba ara bụ ife niile na-achụ gị na aba niile ga-adacha onye tụrụ gị anya ọdịda ga-ebu ka ụzọ wee daa na gaa ya adara ada egwu m na ife ọma ya emele gị ya dị ka avọ ime na ada ekpuchi ya aka onye ukwu nọdụ n'ọta aka ọvụ ya onye nta nọdụ n'ọta aka ọvụ ya onye na-ogu so ya avụ ya kabara bụ ife niile si na o nwere ka ịbụrụ mmadụ n'ụwa ba ya emecha ya ọga ego kabara bụ ife niile si na o nwere ka ị ga-aba ulu ba ga-emecha ya ọga enyemaka ebe na a na-adịrị afụta gị asị ezigbo mmadụ ị ga-emecha bụrụ onye isi ebe ahụ ana m agọlụ gọvanọ ụtụtụ tata egwu na ife ọma anụ na-ada elubu gị aka na tata anụnwa na ife ọma bụ ya elu gị aka ọnwa mba anụnwa anọ n'ime ya ọnwa mba live ndị ọgbọ gị na ọma nli gị olive ndị gị na ba nọ na ọma nli gị ọnwa mba ife gbawa ọkụ na nke gị ama mgba ọkụ achụwa ndị ngị na baghị na ama nchọta gị kidnapa bụve ndị ọzọ na ọma mgbu gị ndị oriziwe ndị ọzọ na ọma nzu gị ihe ma akalaka ga ndị ọzọ ma akalaka ọ chọkọ nke ọ ji eme gị ya bụ ọdachi n'ụzọ ọbalị ka o gbuo gị ya egbu onwe ọba na-achụ gị iwe ada ọba ị na-achọ uwe ada na-asọ ọmụmụ egbu nku na mma ya adịrọla ya nkọ ọ bụla gị gwava nsị gwava aja aka sị na aja ya abịa ọnụ onye ndị si na o nwere ka oke gị ya elu gị aka anyị anali oke enye gị oke gị adịzi ịbụa ana m agọlụ gọvanọ ụbọchị tata egwu na o nwere ka Disemba a ga-elu ọ bụ na imere achieve ive nke na chi gị kwuru ive na nke na chi gị kwuru egwu na ihe emelili ya na ọ ya adịle gị na mma oke gị ya elu gị aka na eke oke gị ya elu gị aka n'oye oke gị ya elu gị aka na oke gị ya elu gị aka na nkwọ ụdị ya ndị wee gị ka o ya eji wee ụdị ya nkwulu na ọ ga-adịle gị mma ọnụ ọbụla nọ n'akụkụ ọ nọ n'amosu o ji ọgwụ ọ bụ ndị otu nzuzo ọ bụ na-asị ka ọ kpọrọ gị wee na-asụrụ gị aka na na-agọlụ gọvanọ ọma dịle gị na mma onye ahụ ga-ebu ọkụkọ ụzọ na gbuo ụla ọ naba ọma ntetezi na mosi agadi nwaanyị atacha ọrịa nye alacha ngaji ma ọ malị ma otulu nnu eteli gị ọva ọnwụ ya na ezinụlọ ya elie eteli gị ọva asidenti ya na ezinụlọ ya elie eteli gị ọva ive mmebi ya na ezinụlọ ya elie ajọ ibe ọbụla mmadụ metere ọ ya na nna bia ọ ya adịle gị na mma